wee na-agba anyanwụ na agbara aja na ndị mbụ na ndị egede ndị ichie ndị biri na ana agba ogbo tupu anyị bịa ndị gbara ọsọ na Godian region ndị ichie nwoke ndị ichie nwanyị ndị ichie ndị nsọ ndị rụrụ ọrụ ndị nne rụọ ya mma mma wee na mmụọ anyị ji ọjị n'aka ndị rụrụ ọrụ ndị nna bụta ya nke ọma wee na mmụọ ndị kporo aja eji wee ruo obi nsọ ndị kporo okwute ndị kpatara nkụ ndị chutere mmiri ndị kporo buru ibu dị iche iche gboo ka o wetara anyị na mma n'oge nke anyị ndị chụrụ aja ndị ji ndụ ha wee chụọ aja anyị kwetere n'ọnụọrụ gwa ndị chụrụ aja anyị ji dị ndụ tata anyị ekwetere na aja ndị ọbịa chụrụ n'ọbụ nke ndị nna anyị ha chụrụ ka anyị kwetere na ya ndị ahụ chụrụ aja anyị chụrụ ịnọdụ n'ọgbakọ anyị sikwudodere ha ka ọ dị ugwu ugbu a na mgbe niile ebighị ebi udo dịrị ha na mmụọ dịrị ha na mmadụ udo dịrị ha na mmụọ dịrị ebe ha na-ezu ike anyị ji ọjọọ wee na-akpọkwasị ha okwu a ha kwuru gboo na mgbe ha na-atọ ntọala ha kwuru na ụmụ ha ga-abịa na ntọala ụmụ ha ga-abịa na ya ụmụ ha ga-abịa na ya ha wetakwa dee ya n'akwụkwọ na okwukwe a ga-ezu oke ụwa niile ga-amata ya na ugo ga-eju n'ime obi ụmụ mmadụ mgbe mmụta a ga-abata ha n'anya tata mmụta a abata n'ụmụ mmadụ n'anya anyị si obodo dịrị n'ebe na-ezu ike ndị dere akwụkwọ ndị gụrụ agụ ndị kụziri nkụzi ndị rụrụ ọrụ nchụaja n'oge gboo wee na mmụọ anyị ga-ahụrụ n'afa n'otu n'otu mana anyị echefuru ihe ọchị onye dere akwụkwọ anyị na-agụ taa anyị echefuru ka ịrụkọ ọnya ọha onye bụrụ ozi ọma aga na mba dị iche iche anyị echefuru ha jide udo jelọrọ mkpuchi oke abụọ onye wepụtara ahụ ya were obi ya tụnye maka ọdịmma nke ọgbakọ a anyị si ebe ọbụla ụlọ nọ udo dịrị ụlọ ebe ọ dị ugbu a na mgbe niile ebighị ebi anyị echefuru n'ọnụ ochi ike bụ ndị na-agụ agụ na-ede ede na-agbasa ozi ọma na ikuku n'ebe dị iche iche n'oge nke ha anyị si ebe ọbụla ha nọ udo dịrị ihe ebe ọ dị ugbu a na mgbe niile ebighị ebi anyị na-asụ n'ụbọchị taata anyị ezukọ ọna anyị zukọrọ maka ọdịmma anyị zukọrọ maka ọganihu anyị zukọrọ maka ndụ anyị zukọrọ maka arụ isi ike wee were ọjị a na-ekwu na mgbe anyị si ugwu si ndịda si ọwụwa anyanwụ si ọdịda anyanwụ na-abịa ụgbọ akpọga anyị n'ụzọ ụgbọ ama anyị gbara n'ụzọ gbaghị n'ọbịa ebe ọ bụ na anyị ji udo wee bịara n'obi nsọ tata